We are home price. Akalaka mambolo akalaka bona tachonya ndiri bijano wa akalaka mambolo akalaka bona tachonya ndiri bijano wa. Oh, ndewo n'ụmụ Igbo ndị njem ọnụ, ana m ekene unu wee bụrụkwa nwanne nwoke ịmara nke ọfụma nwanne nwoke Izuchukwu. Anyị sị ka anyị bịa mee ka Igbo fụ na Igbo gara na otu a kwesịrị ịga, maka na dịka nsi kwuo na mbụ ọwụ sọsọ m nwa onye kwuru ya bụ okwu, ọ dịzị ka ya na agba onyụpa ma ọ bụrụkwa ndị kwuru okwu. Mana anyị si na anyanwụ ihe anyanwụ onyụpa anyị na-agba anyị ga-aga n'ihu na-agba anyanwụ onyụpa. Oke okwu adịghị n'ụka mgbede ma ọkwa ndị kwuru okwu. Anyị kwere nkwa sị na anyị nọ anyị ga na-eme ihe nrite nke ndị oyibo kpọrọ quiz maọbụ ajụ aza n'asụsụ Igbo. Ndị anyị meburu eme, o nwere ndị zatara anyanwụ ihe anyị mere, nwekwe ndị zatara ya wụrụzie na o nwere ihe nyere ha sị na ihe menụ na ebe ọwụ na ha nọ na mba mepere emepe si were eme gịnị nye ndị ọzọ. Ihe ọ pụtara wụ na ọwụ na ị na-esonye anyị n'ụbọchị nke taata na ị nwere isi ọma ime gịnị irite orire, mana ị ga-azatakwana ihe a jụrụ sụkwa Igbo wee zaa anyanwụ ihe, maka ịma na otu n'ime anyị ma otu esi asụ Bekee, mana ọ rụzie n'ịsụ Igbo ọ naghị adịcha mfe. Mana a na-asị onweghị ihe a na-eme n'ụwa dị mfe, mana mgbe ị na-eme tupu ị mara ihe na-eme ibido mewe ya ọfụma. Tupu anyị ebido, biko gba mbọ hụ na ị mere gịnị gbasara nyawa ozi ka anyị nwee ike zisa ozi a ka ọ gaa mba niile. Anyị agaghị enwe ohere ịkpọbata ọtụtụ ndị mmadụ, mana ọ bụrụ na anyị nwere ike ịnabata mkpụrụ mmadụ abụọ ma one, anyị tinyere ebe mmadụ nwere ike ịpị aka wee nwee ike soro anyị n'ebe ahụ. Ọ bụrụ na ị chọrọ isoro anyị ime ngwa ngwa, maka na anyị anaghị egbu oge. Wee bụrụ ya anyị ga-ebido. Mana ọ bụrụ na ị na-esonyere anyị, pịa aka ebe ahụ etinyere vidio, itinye ọ nọrọ n'ọdịo, m ga-ewepụ gị ma na ị na-ezo ihu gị ezo, ịchọ ka ahụ gị, maka onye na-achọ ka ahụ ya anwụghị, o nwere ihe ọ bụ n'obi. Ị ga-agba mbọ hụ na iziri ihu gị nke a na-akpọ vidio nọrọ ọfụma, enwe m ike na-afụ gị. Ọ bụrụ na m ahụ gị, aga m akpọbata gị, ịma na a ga-ewepụ gị mee ike tie onye ọzọ. Ọkwa nne ị na-apịa aka ebe ahụ, ị ga-agba mbọ hụ na ị ga-eme gị na ị ga-esonyere anyị. Ọ bụrụ na ị batara nọrọ ebe ahụ, maka ọ bụrụ na ị bata nọrọ ebe ahụ ana m ahụ gị, ịma na ị bịara ịbịa nọchiere ndị ọzọ ebe ha ga-anọ, aga m ewepụ gị. Mwepụ ị nwere ike ị gaghị abatakwa ọzọ otu a ka isi were eme. O wee bụrụ ya ịpụta, gba mbọ hụ na ebe ị nọ na ọkụ dị ya, na anyị ga na-ahụ gị nke ọma, maka o nwere ụmụnne anyị ndị niile nọ ebe a ga-amata ka ha mata ụmụnne ha. Otu isi ahụ m, ndị ọzọ ga-achọkwa ka ha mee gịnị, ka ha na-afụkwa gị, maka anyị anaghị eme ihe anaghị ahụ anya. Ihe ọbụla a na-eme ebe a ọ na-apụta ihe. Ndewo ụmụnne m, anyị na-aga ime gịnị ka anyị gbapụ ya ọsọ. Ụmụnne m ndị nna ahụ ebe a, mana ha adịchabeghị njikere inwe ike pụta. Ịbịa ebe a, ihe ga-asụ ụsọsọ Igbo. Ana m aga n'ihu na-ekene ụmụnne anyị Chinonyere Frank Ishmael, Uchechi Okorie, Queen Nwosu, nnukwu nwanne m nwoke Benjamin enyi nna ya Jesinta, nwanne anyị nwoke Benjamin bata ebe a. Ama m na Igbo gụna Igbo ị na-ata Igbo otu esi ata ụkwa. Benjamin pụta ebe a, bịa nwanne m nwoke. Agwa m nwere otu isi nọrọ, mana ọ bụrụ na ọ ga-adapụtara gị, biko bịa
nwanne m ana ekene Ogechi Nwodo ana m ekene Bridget Vincent Victor chi n'aka Azubike Ifeoma Ezihie anyị na-ekene gị anyị na-ekenekwa Jacinta Gabriel anyị na-ekenekwa Maazị Okoli Echezona Chukwu anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche Ọchako Etike anyị na-ekenechi unu ncha niile wee na-asị ka Chukwu okike abịa ma mee gịnị na-edu unu na-eme gịnị na-eche unu anyị na-ekenekwa okwu dere Desmond anyị na-ekene Ogochukwu bịa nwanne m Ben ndị ọwa ihe awa na-ekwu okwu ya biko onye ọwara na-abịa ebe a edinọkwana na akwa ndịnọ idinọ na akwa ndịnọ ya ga-ewepụta gị onye ọwara ga-ebe ebe ị ga-anọ otu m si nọrọ kwụrụ ka nwoke ma ọ bụ kwụrụ ka nwaanyị ọ bụrụ na ị nọ na akwa ndịna ya agaghị ewepụta gị ebe a nke ị ga-anọ rahụ ụra taa ndewonu ndewonu ụmụnne m ọ wee bụrụ anyị ga-agbapụ ya ọsọ maka na oge adịrọ nwanne anyị Emeka ọ dị ka dịgbere njikere nwanne anyị Jesi nwanne anyị nwoke Emeka ndewo ndewo ka ime n'ụbọchị nke tata apụtacha o wee bụrụ ya anyị na-ekele n'ụzọ pụrụ iche ị ga-aga n'ihu were kọwaa onwe gị ebe ana Igbo isi wee pụta na ebe anyị si wee na-anụ olu n'ụbọchị nke tata tupu m gaa n'ihu. Afọ m bụ Emeka, abụ m onye Imo steeti n'Ọlụ. ị nwere ike wepụ nke iti na ntị a na-akpọ earphone ọ ga-adịkwa mma ka ọ na-eme wepụcha ya nchi ị ga na-anụkwa ihe anyị na-ekwu maka ọ nwere mkpọtụ ọ na-eme ọkwa na-anụ ihe m na-ekwu na ọ ka mma otu a gaa n'ihu. Mụwa ebeziri na Cameroon. Ndewo nwanne m Emeka, nwanne anyị nwoke ịgbawo na isi n'ala Igbo iwu nwanne anyị ihe anyị ji wee na-ekwunyawu ihe ka anyị nwee ike na-amata onwe anyị. Ndewo o wee bụrụ ya ị na-esonyebu n'ihe ndị mbụ anyị na-eme ka ọwụ tata? Ana m esonye, ana m esogbukwa n'ihe mana ọ na-eme na-eme ka m connect ya mana connection ebe a ọ dịrọ oke. So kita na-abanye sị ka m were godi first person ka m try ya mara na ọ ya abanye so mezie ya ọ banyezie ya mbaga. Ndewo ịgbanere na ahụrụ m ka ị gbara ọsọ were bata ịma ihe ọzọ na-emekwa ewu na anyị nwawu ndị Igbo anaghị agba ọsọ mmiri ma ọwụ na ozu anyị ahụ mgbe ahụ aka na-ekwu eke onye ọwụ na-eme gịnị onye ọwụ na ọ rụzie mgbe ahụ ihe a na-ekwu ekwu na-ata ya ụtọ ọ na-ata ya ka ọgwụ nnekwu. O wee bụrụ ya nwanne m nwoke anyị na-ekene gị na ịnọnyere anyị n'ụbọchị nke tata ama m ike na-egekwa anyị ntị mgbe ndị ọzọ mana ịbata abata dịka isi kwuo tata wo izizi ị na-esonyere anyị ị na-abịa ebe a ka ịsụ sọsọ Igbo maka na ịma ịsụ sọsọ Igbo akwụkwọ agbaje bụrụ mana ama m ihe pụrụ ime ama m na ị ga-emenwu ya. O wee bụrụ ya ihe nwe na mgbede a enwe ihe ndị ọzọ anyị na-eme mana ihe nwe na mgbede a anyị agaghị egbu oge wụ ịbụ onye Igbo ọhịa kpọrọ ya maka onye ọbụla onye Igbo ịbụ onye Igbo ị ga-asụ Igbo etinye ihe oyibo ọkwa ya nsogbu anọ. O wee bụrụ ya ị ga-awụ onye mbụ m ga-ebu ụzọ jụọ ajụjụ n'ụbọchị nke tata. Chetakwa na ajụjụ ọbụla m ga-ajụ gị ị ga-agbanewa ka ahụ wụrụ sọsọ Igbo ka ị ga-eji were zaa ya itinye bekee ihe ọ pụtara wụ na agha akpọpụ tiezie onye ọzọ ọ dịkwa mma ọ magbuo n'onwe. Ndewo nwanne anyị nwoke Emeka gwa m otu ihe na-amasị gị n'ebe ụmụnne anyị ndị ibe iwe onye Imo ụmụnne anyị ndị Abia steeti nọ ofu ihe abụọ na-amasị gị n'ebe ndị Abia steeti nọ. Ihe nwere ike ikwu ebe ahụ bụkwa
ebe anọ mụ na onye Abia steeti anọtụbe so na dị mụnwa ịsụ na bekee so mana aga m ahapụ gaa n'ihu mụ na onye Abia steeti mụ na ya anọbe before before bekee okay mụ na ha anọtụbe before that is Igbo awụ gbajebụrụ ịmakwu na ebe anyị nọ bụ fresh country ka ọ bụ so ịsụkwu Igbo ọ na-esiri anyị ike so ihe ọbụla ị na-eme bụ ọ French ka ọ bụ so n'ọnya nwa kpatakwanụ mmadụ na ihe ọbụla iji na-ekwu ọ dịka oyibo ọ na-adị ya ngwa onwere kedu ndị steeti ndị ọzọ na ha na-abụ nọgoro ewezụga ndị Abia steeti oke mụ na ndị Anambra steeti na ofuma ngwa gaa n'ihu gwa ihe abụọ na-atọ ụtọ n'ebe ha nọ ihe na-atọ m ụtọ ebe ndị Anambra steeti bụkwanụ na ha na-eji ofu obi were eme ife ebe a so ife ọbụla ha na-eme ha na-eji ofu obi na ndị oge ọbụla ma ebi enwe ka nwanne ha siri nwee nsogbu ha nwee ike ịpụta help nwanne fa yes nyere ha aka gbatara ya ọsọ enyemaka ndewo onye nwoke nji were mara ndị Anambra ndewo ịgwa nke bụ eziokwu ọ dịghị mfe ịpụta ebe a kwuo okwu na nke izizi ana m ewenere gị aka elu na-asị gị jisi ike na-abịa eji m n'aka na mgbe ọzọ ị ga-abịa ebe a ị ga-asụ Igbo ị ga-eti oyibo nwanne anyị nwoke Emeka ndewo daalụ rinne ka enwe daalụ okay o wee bụrụ anyị na-ekene nwanne anyị nwoke Emeka nwanne anyị nwoke onye Imo steeti si Cameroon wee kpaa anyị n'ụbọchị nke tata anyị ga-aga n'ihu gbapụ ọsọ kpọbata nwanne anyị Mary Cynthia ndewo nwanne anyị nwaanyị Mary ndewo kedu otu ime n'ụbọchị nke tata adị m mma nke nwakwanụ adị m nnọọ mma ị na-amacharị ekene dịrị Chukwu nsogbu adị ngwa gaa n'ihu gwa anyị ebe anyị si wee na-anụ ọnụ gị n'ụbọchị nke tata na onye ebe bụ aha m bụ Eze Akpụnọnụ Chizoba onye Anambra steeti mana unu na-anụ ọnụ m na obodo akpọ Lagos steeti ndewo nwanne anyị nwaanyị ọmọbụ n'onwe ka ị nwere ihe anyị ji na mgbede a na-akpọ nke bụ eziokwu bụ na taa wee izizi m ọmọbụ n'onwe na Igbo TV broadcast obere ihe nsogbu adịghị daalụ na ịnọnyere anyị o wee bụrụ ya n'iji wee kwalite omenala na-asụsụ Igbo maka anyị hụ na ọ na-ana ana o nwere ihe a na-eme eme anyị wepụtagasịrị o wee bụrụ ya wụ na nke anyị nwere ugbu a o nwere ike ebe ị nọ nwere ike wụrụ ụtụtụ nwere ike ebe ị nọ nwere ike wụrụ abalị anyị nwere na mgbede a na ebe m nọ owu ihe a na-akpọ ịbụ onye Igbo ya wụ o nwere ajụjụ ndị m ga-ajụ gị ịzatacha anya ajụjụ na-etinyeghị ihe bekee otu ihe nwaanyị ya bụ na anyị ga-eti gị Ada Igbo TV nọrọkwa n'enyi ya wee nyekwa gị ihe nrite n'enyi ya edugo njikere ka anyị gbapụ ya ọsọ aga m ajụ gị ihe njụrụ nwanne anyị nwoke pụrụ apụ ebe iwu na ịbụ onye Anambra kedu ihe na-amasị gị nke ọma n'ebe ndị Imo steeti nọ ihe atọ ihe na-amasị m n'ebe ndị ha na-eme ọ na-atọ ụtọ rinne nke bụ eziokwu bụ na emetụgo m ihe n'Imo steeti ụmụ nwoke fa na ụmụ nwanyị fa mụ na ha emego enyi ihe na-amasị m ihe m chọpụtara
n'ebe ha nọ na-amasị m nke ukwuu bụ na ha na-emete ihe omenala ọfụma maka na ọnwa abụọ gara aga o nwere enyi m nwanyị bụ onye mba anọ n'Imo steeti. Ụbọchị o du m wee gaa mba anọ, ada ha nwanyị gbara nkwụ, o wee bụrụ izizi m ịtụ ụkwụ na mba anọ. O wee hụ ka ha si eme agbamnkwụ fa. Ọ tọkwa m ụtọ nke ukwuu maka na ahụtụrụ m ụdịrị ahụ. Anyị bute akwa dobe na ihe asị iwele ofu tọgbọ agharị mfu nke a kpọrọ nwa jarịjarị. So aga m ahapụ gị gaa n'ihu. Gaa n'ihu. Daalụ. Aga m ahapụ gaa n'ihu. Nke a kpọrọ agharị mfu. Ya bụ na agbamnkwụ fa na omenala fa amaka. Nke abụọ abụrụ ụmụ nwoke nọ n'ime ya ma ụmụ nwanyị nọ n'ime ya bụ ndị Imo steeti na-azụta afịa. Ha na-agbata mbọ, ha na-aga mba ofeke na-abata na-atụnata afịa. Ha na-agbata mbọ nke ukwuu. Nke a na-amasịkwa m ọfụma. Nke atọ bụrụ na ha abịa na agbamegwu ha nwere ya, ha na ndị akpọrọ ndị Owere, amazi m ha na ndị Owere ndị ka agbatazi ya bụ egwu. Ya bụ na ha ma ka esi agbata egwu ndị Igbo ọfụma. So no ihe ata ihe na-amasị m n'ebe ndị Imo steeti. Nwanne m nwaanyị ịgba nke bụ eziokwu ịgbanere. Ine anya n'ebe a na-ede ihe odide, o nwere ndị na-asị na ịgbanye ya na nwee ndị na-ede na bekee si she is trying, mana onye ọbụla dịrị nke na bekee anyị anaghị agụ bekee maka na ọsọsọ Igbo ka anyị na-eme na mgbede a. O wee bụrụ ya nwanne m. Ọ bụ izizi m isonye na ihe onyonyo a ị na-eme. Anaghị m afụ ihe ha na-ede, ma akọwanwu ihe ha na-ekwu. Nsogbu adịrọ. Mgbe emechara ị ga-agaghachi azụ wụ ihe ha na-ede, mana ihe ha na-ede wụ ihe m na-akọwa. Mana nke bụ eziokwu bụ na ịgbanika sọsọ ugboro abụọ ka ịsụrụ oyibo. Mgbe ị sere so ugboro abụọ ewezughị ya, ihe ndị niile ikwuru wụ sọsọ Igbo ịgbanere. Ihe mere n'ụwa na nya wụ ihe nrite. Ị ga-edite ihe nrite ekere abụọ, a ga-akpọtakwa onye ọzọ, a ga-enyekwa ihe nrite. Anyị gaghị agbawa gị aka. Usoro wụ na ịsụ ha ewepụghị, mana otu isi gbana ya ọ iji wee mekwa kwalite ndị ọzọ ka obi nwee ike na-anụkwa ha ọkụ ịgbanika. Ọnwụkwa onye na-hụrụ nwanne anyị nwaanyị hụ na ihe ọ sụrụ mma na o nwere ihe ọ chọrọ inye ya mee ka Igbo TV mara. Ị gaa na n'efere mba ụwa anyị nke a na-akpọ Facebook, ị ga-ahụ ebe akara ekwentị anyị nọ. Ọ nọ na WhatsApp. Detere anyị akwụkwọ, ide aha gị ebe ahụ, kọwaa onwe gị ka anyị nwee ike zitere gị ozi. Ndewo nwanne anyị nwaanyị ịgbanye na otu ihe ka m chọrọ ikwu, iwe ewela gị tupu ma abụọ ndị onyonyo. Gaa n'ihu. Ụbọchị abụọ gara aga ka
fụtara Igbo TV ka m na-agafe na ihe ndị bekee kpọrọ Facebook. Ya bụ ihe tọkwa m ezigbo ụtọ maka na ahụsịrị m ihe ndị tinyegasịrị egwu ndị mgbe gboo Mike agha aba nna kwa ya na-akpọkwa ya na ihe ndị bekee kpọrọ phone ekwentị nzikwa ndị enyi m ka ha sonyekwa na Igbo wee na-asị ka nkenesia gị na ị na-agba na Chukwu okike ga-akwụghachi gị ụgwọ ya. Ndewo nwanne anyị nwaanyị. Mgbadụ niile na-ege anyị ntị ma gụọ na onwe gị sonyere anyị, ụnụ ncha niile na-agbani maka na a sị na ofu osisi anaghị eme oke ọhịa. Daalụ nne nwanne anyị nwaanyị. Ịgbara mbọ ọfụma, o gosiri na enyere gị ezigbote ọzụzụ. Ndewo. O wee bụrụ ya nwanne anyị nwaanyị ọgbanika ka anyị hapụbụrụ ya bụ okwu ka anyị gaa n'ihu kpọpụtakwa nnukwute nwanne anyị nwoke. Nwanne anyị nwoke Benjamin, ndewo. Ekene ndị ụwa mara gị mma nwanne ukwu. Adị m nnọọ mma. Kee ka gị nwa mekwen? Ndewo, asị m ekele gị. Ama m na ihe iji n'aka ka nkụ. Ị mara na asị enwere ihe mere ede jiri bee nwee. Ọkụ ya? N'ihi na awa adịghị na-agba ọsọ ehihie n'efu. Ma adịghị ihe chụwa ya nị, enwere ha ọchụwa. Na-agaghị iji ịtụfu oge ka m kelee n'Igbo Igbo tupu a na-aga n'ihu. Igbo Igbo, ana m ekele unu. Akawụkwa m nwanne unu nwoke obe na nne ya. Ana m asị ụwa mara unu mma. Ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, dịrị anyị mma n'oke, dịrị anyị mma n'orie, dịrị anyị mma n'afọ, dịrị anyị mma n'akwọ. Akpata enwere isi ka nka, ndụ mmiri nkọ azụ, mmiri akpala, azụ anwụna. Ana m asị ọrịa abịakwunyere anyị, ọ ga-abịa aka na anyị nọkwa, agụcha anyị niile anyị gakwa izu ọnụ. Ndewone, ụwa mara unu mma. Ndewo. Kedụ ebe anyị si anụ unu gị mana ụmụnna anyị ndị na-enye mmadụ? Enwere na echemsi akọwala m ya mbụ, mana enwere ndị bịara mitin taa na-abịa ha n'ụbọchị gara aga. Dịka nwanne anyị nwaanyị ya si ebe a pụọ, ọ sị na abalị abụọ gara aga ka ọ matara Igbo TV. Ọ dị ya me na nwanne m nwoke Val anya n'ọghọte. Anọ m na Maryland, mpaghara mba ụwa mpaghara steeti nọ na US. Ndewo nwanne m nwoke. Ndewo. Ben, nwanne ukwu. Mụ na onwe m na-ajụkwu ajụjụ, ọ dịzị ka ụjọ ọbịazi na-atụ maka na ama m na iwu onye na-eji Igbo ị na-atụ ya ụtọ ị na-aṅụ ya ka mmiri, mana nsogbu adịghị, agaghị ekwu mgbawa ghọrọ ọgụ. Ben nwanne m, nwanne ajụjụ anyị na-ajụ na mgbede a ọwụ ihe mma na ọ masịrị gị. Ajụjụ m wee bụrụ, dịka iwu onye Imo steeti, gwa ya otu ihe atọ na-adịghị mma n'ebe ụmụnna anyị ndị Abia steeti nọ. Ị ga-eji asụsụ Igbo zaa ya ajụjụ. Mgbe ọbụla na itinyere bekee n'ime ya, ihe ọ pụtara wụ na aga m amazi ihe m ga-eme gaa n'ihu. Nwanne ụwa mara gị mma. Ndewo. Ahịa ka ejidere mgbe enwere ọkpagbuole m n'ụha, mana ọ dị ka nga ababalị mmadụ bụ ihe nnu si ajire bịa dọrọ ya mmiri. Enwere oche ọ dị, ọ wee ji okwu si ihe gbasara Igbo tọrọ anya ụtọ, ihe gbasara Igbo gụọ anya agụa. Anyị chọrọ ime ka asụsụ anyị na-akwado asụsụ Igbo ka ọ na-aga n'ihu. Mana mama m nọ na ụlọ na vileji chọwa isi gị jee wetara ihe n'azụ ụlọ, ya sị gị jee wetara ihe na backyard.
onye nna onye kara aka anọ ebe ta ndị 80 something to 90 ya sị gị wetere short make ya maghị so ụmụ ihe ndị a okwu bekee bịara bịa meghara ya dịzi anyị ka ọ naghị ahụ ịsụ Igbo sụghacha ya nga ọ dị mma aga m iji ihe siri m ịchọrọ ka m mee mana nwanne emeụtọ ịmara na asị ugwu nwa garaba si agaghị kwụsị ọkụ gbaa ọzara ya ghara ịga ije nganga nna ya kụziri ihe gbasara ụmụnne anyị ndị Abia steeti ana m eji Aba na anwa maka n'oge m dị obere anara m aga Aba ọ na ha agba mbọ kembụ ka abụọ abụghị ihe ndị ụjọ ka atọ ọwụ nga ọbụla ị hụrụ onye toro na Abia steeti ị ga-ama maka enwere otu agwa ha dị ọ naghị ezo ezo na Chineke na-agọzikwa ihe site na ọkwa aka ha eji ha agba mbọ nga ọbụla ị hụrụ ha eji ha agba mbọ na-agbasi mbọ ike abụghị ndị ihere ọkụ ha nwere ike irefu aja ahụ ha pụ ekwe ya wụrụ ihe aṅụrị n'ubi ide ha gbaghịsị aja nwere ịpụ ndị ọhịa ije nwetewe ha eriwe ọhịa ihe atọ ngwara aga ọhịa ihe ndị mma na ihe ndị ọzọkwa emere ndị m ji si lekwe ihe ọhịa ndị ụmụnne anyị na-asị eji emere dị mma ndewo nwanne m Ben ọwụ na o nwere onye na-ege ntị mgbe m na-achọ iji nyewa ajụ o nwere ihe m kwuru mana ọ ka mma otu a nsi kwucha ya kpọrọkpata emere gịnị ọ gbana n'ihu efi Ben nwanne m ịma akara anyị emechi sete izite akara anyị aga ihe a na-enye ibe ya a ga-enye gị ya sisi were ke m nye onye ọzọ ihe ị na-eme ọ na-amasị m nke ukwuu maka na oge gara aga enwere onyonyo m zitere gị ihe m ji zitere gị onyonyo ahụ ka ile ya anya gba m ihe iche ilekwana ya anya gba m ihe ichere na asambodo nke ịntanetị Facebook anyị na-agbazi efere mba ụwa n'efere mba ụwa ndị nọ na efere mba ụwa nke aha m nọ awụchaghị ndị ụlọ wụchaghị ndị be ka anyị onwe n'ugboro ole ma ole m chọrọ ikwu okwu meche ndị nọ na kem otu ihe m na-ekwu n'Igbo iji ka ha hafe nọ n'ime nsogbu ọ wee ịdịzie ka onye gị na ya kwa achụwa mmụọ ga-asịsa gị chinwe mmụọ n'ihi meje were otu peji mwepụta na wepụta maka na ọwụ na gị mee ihe dị otu a na-enwe ike gbasaa ya na peji ihe nwekwa ihe m chọrọ ikwu n'Igbo ma abịa nga ahụ ndị Igbo anị ọwụ niile anya enwere ike ịhụ na otu ihe m na-eme ọwụ ihe m kwuru wepụta peji ahụ ka o nwee ike dịrị m mfe ma ọ bụla m chọrọ isi ma mara na achọrọ m isi Igbo mara kwalite nwere ndị egewe asụsụ Igbo ojisi ike asị onye asị jide ka o ji amaka isi ike nwanne m ihe na-eme na-amasị anyị enwee nwaada ọbụla ọ nwoke ọma ọbụla na-azata arụghacha nga o kwesịrị ịzata ga-ewere ke mmiri ma ọ bụla o rukwere anyị ga-ile ejide oji were nye aka iji na-emesi ihe ọbụla ka ọma ịmara na asị amara na ịmasa ihe ime na-amasị m ana m asị gị bụsi ike nwanne m ndewo nwanne nwoke Benjamin ihe ikwuru bụ ihe chọrọ ka ndị mmadụ na-ekwu maka ana m asị ndị mmadụ onweghị achọghị m asị m onye ọbụla nye m ihe ọbụla Chineke na-agbanye anyị ka na-enweta ihe anyị na-eri ihe nchọdowere ụmụnne anyị ndị a na-akwado ọkachasị ụmụnne anyị ndị nọ n'ụlọ ịma na akara ekwentị nyawo ihe eji wee apị ekwentị nke ndị oyibo na-akpọ credit card ọ na-agwụ ka ọkụ ebe ahụ inyere ndị ahụ aka ịhụ na ha mere gịnị na ha nwere ike na-ege anyị ntị onye ọbụla chọrọ inye aka nyere ha aka ọkwa na o nwere onye chọrọ inyere ndị ụwa na-atụ n'ọnụ ma ọ bụ ndị na-enweghị nne na nna ụmụ ihe ndị ahụ o mee ya mechaa bịa gwa m aga m ezipụtakwa ya ihe m chọrọ ndị a na-esonyere anyị ka mee gịnị ka a na-enyere ha aka nke m nwa na onwe m nsogbu adịghị dịka gwa na onwe m maara nke ọma nwanne anyị Ben ndewo mana tupu ị pụọ
dịka iji Igbo sụọ ihe niile sọrọ. Aga m achọ ka ị kpọọ aha nya wee efere mba ụwa nke a na-akpọ peji ka ndị na-ege anyị ntị mara aha ya. Igbo ana m ekele ụlọ ọzọkwa. Aha m Ben enyi nne ya, dịka nwanne m nwoke kwuru, anyị nwere peji m setịrị up iji na-ejipụta ihe ọbụla gbasara Igbo. Peji ahụ ewo ka anyị kwado asụsụ Igbo. So ọ bụrụ na ịhụ peji ahụ, biko like ya, share ya, kwado asụsụ Igbo. So anyị na-ejide ihe ọbụla bụ asụsụ Igbo. Onye ọbụla anyị hụrụ na-eme ihe Igbo, a na-ejipụta ebe ahụ gaa ahụ ya. Maybe otu ugboro ma onye nwere ike hụ information I send dị very informative ọgbawo na bekee. Ụfọdụ ha sị ọ gaghị bịa, ọ gakwa abịa. Achọrọ na-akwado asụsụ Igbo. Oge anyị bịara n'obodo a afọ ole ma ole gara aga, a na-ahụ asụsụ Igbo nwụrụ anwụ. Ndị a mụrụ na Lagos adịghị Igbo asụrụ, ndị a mụrụ n'Owerri anyị adịghị Igbo asụrụ. Asụsụ anyị na alaji anyị bịa nga anyị ahụ ndị ụmụnne anyị ndị ke Yoruba, ha dere atọ ma ụwa nnọọ adịghị okwu bekee asụgharị. Ha asụgharịwo asụsụ ha. Ga-abịa hụ ndị ke Spanish, ụmụ ndị nọ 6-7 years bịazie kpọrọ ha bịa na medical facility. Ị na-emere ha interpret English in Spanish. But ihu onye bekee anyị jụọ ya ọlịa, ya elewe papa ya. Onye ke mata gị jụọ ya, ya sị, my dad is from Nigeria, my mom is from Nigeria, I'm from here. Where's your dad from? Ya sị Igbo State. Ya wuru ihe mwute. Gị ma mara nara adịghị Igbo State nọ Nigeria. So ha kwesị ọ dị mkpa na anyị ga-agba mbọ iji gbasara asụsụ Igbo anyị kwadoro ya na-aga n'ihu. So ọ bụ ihu peji ahụ, biko like ya, share ya, na the comment section. Like ya, share our new page. I ga-eji na-ewepụtara unu ihe gbasara Igbo. And nwanne m va egwu ndị ahụ tara nchara na-ejide ọ na-akpa m ha nke ukwuu. Mike Eja ọ na-akpa m ha nke dị ukwuu. Ụwa mara gị mma. Ndewo nwanne m nwoke Ben. Ndewo daro maka iwepụta ohere ịnọnyere anyị. Onye nwanyị nọnyere gị. Na ya kwere gị nwanne gị. Ngwa. Ndewo nwanne anyị nwanyị Onyi. Ndewo nwanne m nwoke. Chukwu gọzie gị. Gọzikwa gị. Ana m afụ ihe ndị na-eme, ana m abatakwa mgbe ụfọdụ akpọkwa m. Ana m asị ka Chineke kwado gị na ịkwado ndị Igbo, nyekwa gị ogologo ndụ, chọrọ gị ihe niile nke ị na-achọ na ọ ga ha akọ gị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amen. Afa m bụ Chika. Afa m bụ Chika onye dị mma n'azụ. N'aha nke amaka onye dị mma n'azụ, onwe onye dị mma n'azụ. Onwe onye dị mma n'azụ, my brother. Abịa n'ihu ga-amụọ, abịa n'azụ. Abụ m onye Ezinifite, Nnewi South, from Anambra State. Ebi m na mpakala ofesi America. Ndewo. Ndewo nwanne m nwanyị. Ihe na-eme na-amasị m. Ahụrụ m n'anya kwere maka ndị niile na-ege anyị ntị, ma ndị na-edete ihe a na-edete ma ndị nọ ebe a. Ụmụnna ya hụchara ụmụnna ya, sị m mmadụ atọ ka anyị chọrọ, mana ọ karịa na mmadụ atọ. A ga-amụta a ga-esikwa onye ukwu gwara maka na oge adịghị. A ga-ama ya ga-eme. Anyị na-ekene ya niile. O wee were na ịgbapụ ọsọ, o kwesịrị ịwụ sọsọ otu onye ka a ga-enye ihe nlite. Mana otu ihe si wee do, achọrọ m imezu ya. Ebe ọwụ na nwanne anyị nwoke were enye onye ọzọ. A ga na-aga n'ihu ntị ruo mgbe onye a ga-enye ya. Nwanne m nwaanyị biko, ama m ịnọ mgbe anyị jụrụ ụmụnne anyị ajụjụ ndị gara aga. Anọ m ebe a. Aga m ajụ gị nke gị. Aga m ajụkwa gị ajụ ahụ njụrụ ha, mana ebe ya ewuzi onye Anambra, ọ ga-amagbu onwe ka ị gwa anyị ihe atọ na-amasị gị n'ebe ụmụnne anyị ndị Ebonyi steeti nọ. Bi n'ebe Ebonyi steeti. Ndị Ebonyi steeti ka m si wee mara, ha na-agbasi mbọ ike. Ha na onwe ha na-eju ha afọ, ọ bụghị na okomoko
otu ọbụla ọ dị na ma ọbụna dị obere ka ha bidoro ha na-alaike ha na-ebido n'obere ka Chineke wee gọzie ha. Iti ewu bekee like mana nsogbu adịghị ka m nyekwa ohere. Ha na-erube isi, ndị Ebonyi steeti na-erube isi nke abụọ nke abụọ. Ha na-agba mbọ, ha na-esi ike n'ịkọ nri n'iwepụta ihe nke ubi, n'iruwe mmadụ ibe ha isi, maka na ndị Anambra ebe anyị na-eji akpọkarị ha odibo. Mgbe ahụ ịkpọta ha na-erube isi maka na ndị be anyị si na onye fee eze eze erie. Ha na-erube isi orukwanụ mgbe aha gị na ndị be ha kwuru na ya edu ha ga-erubegide isi ruo mgbe aha dịka ndị nna m nọrọ. Odukwa mgbe aha edukwa ha bakwa na-agba mbọ ha fụkwa gị n'ebe ị na-aga ma ọ n'ebe dị ha ga-amatakwa na ịbụ onye mere ha ka ha bụrụ ihe ha bụ taa. Ha ga-akpọkwa gị kenekwa gị mgbe dị otu a ha ga-abịakwa n'ezinụlọ gị otekwa ihe ndị ahụ i mere ha na mbọsị mgbe gara aga kenekwa gị. And otu a ka o kwesịrị ịdị n'ala Igbo be anyị. Ịghọtana mmadụ mere gị ihe mgbe ọ dị na-abịa ijekwa rotekwa maka na akwụkwọ nsọ si na onye too Chineke too ya. Like I said na bekee, when you appreciate somebody, your God is going to appreciate you. Bam. Ndewo nwanne m. Ịgbanika maka na nke eziokwu bụ na ịsụ asụsụ Igbo etinyeghị bekee awụ gbajebere. Ịgbanere sọsọ like na and na asụsụ bekee wụ sọsọ ihe etirie. Mana ebumnobi m wụ na mgbe ọzọ ya abịa o nwere ike wụrụ sọsọ otu ịbịaghachi ọzọ o nwere ike ị gaghị etizi ya chacha. Ị na-agbani iji mba ofesi na-asụ ya otu a maka na ịgwa nke eziokwu o nwere ụmụnne anyị ndị nọ n'ụlọ ịka na-asụ Igbo karịa ha. O wee bụrụ ya a na-asị gị jide ka iji otu ụmụ gị nọ na-agba mbọ na-eme gịnị na-akụziri ha Igbo. Ana m amụgosi ụmụ m. O megidere m mepere ha ebe a na-akpọ page na Facebook ebe anyị na-akpọ ụmụaka Igbo, teaching ụmụaka Igbo in America, language and culture. Ọ dị na Facebook. Emepere ị ga-afụ ụmụ m every Saturday ka anyị ji amụ maka na ịhapụ ha agaghị amụta ihe ọbụla. Ana m asụkwara ha n'ime unu wete nke a jee nke a na-asụ. Ndewo nwanne m nwoke. Dịka iji maka onye asị ya jide ka o ji yọpụtawo na ihe ọ na-eme ma gịnị dị mma. Dịka iji jisi ike Chineke ya agba gị ume. Onwe ihe dị mfe ọ dịrọ mfe mgbe ha anyị na-eme. Jisi ike Chukwu gọzie gị. Thank you very much. Nwanne anyị nwoke Vicky Nation ndewo. Vicky ọ dị ka ị ga-akwụpụ ihe nọ gị na ntị anaghị anụ ihe ị na-ekwu. Ị nwere ike kwụpụcha ya acha, ị nwere ike kwụpụ ya na ekwentị gị. Kwụpụcha ya na ekwentị gị ka anyị nwee ike na-anụ ihe ị na-ekwu. Anyị anaghị anụ ihe ga-eme n'ụwa aga m ewepụ gị ịbata ọzọ ọ ga-adị mma. Anyị anaghị anụ ihe ị na-ekwu ka m wepụ ịbata ọzọ m ga-ewebata gị tupu m pụọ. Anyị anaghị anụ ihe ị na-ekwu pụọ ịpụọ bata. Ndewo ịnụgwụ ihe anyị na-ekwu ugbu a. Okay. Ndewo nwanne anyị Francis. Ekenegbuo m gị nwanne m nwoke. Ndewo nwanne anyị Francis ị nwere ike ịnọzi ọfụma otu a m si nọrọ. Nwana ka m nọdụ ka isi kwuo. Ekenegbuo m gị Ndewo. Ndewo nwanne m nwoke. Daalụ. Gaa n'ihu kene ụmụnne gị ndị ụmụ Igbo. Igbo mma mmanụ. Ndewo. Aha m bụ Francis Okechukwu Onyeama. Abụkwara m onye Imo steeti n'ala Aba Ụmụdụrụakụ Utoke. Tata bụ ụbọchị abatara m na
mpaghara gịnị na ihe onyonyo nke na ihe onyonyo onwe hụ na hụ ihe edere Igbo TV ihe a mbụ m ịbata bịa hụ ya so m sị ka m maragodi ihe dị ihe wee pinye eze na-ege ntị nri na-ekwu so ihe na-eme na-amasị m mgbe sị ka m tụrụ unu n'ihi na ana m akpọ gị site na India anọ m na India. Ndewo nwanne m, ndewo ndewo. Ọ ga-amasị gị ịza ajụjụ nwere ka ọwụ ike na pụọ ka ị chọrọ ịza nyanwa ajụjụ enwe n'ụbọchị nke taa? Togbo adịghị gaa n'iru. Ebe ọ bụ na ewu nwanne anyị si Abia steeti, ọ ga-amụbụ onwe ka ịwa anyị mkpụrụ ihe na-atọ na-amasị gị n'ebe ụmụnne anyị ndị Enugu steeti nọ. Ị ga-eji ewe onye Imo steeti ụmụnne anyị ndị zaa nke ndị nọ na Enugu ebe ọ bụ na esi n'Imo mkpụrụ ihe na-atọ na-amasị gị n'ebe ụmụnne anyị ndị Enugu steeti nọ. Ị ga-eji sọsọ Igbo asụsụ Igbo. Nke bụ eziokwu bụ na n'ebe a m nọkwa kịta emegogo m ihe n'ebe ndị Enugu nọ. N'ebe a mụkwara m n'ala Naịjirịa, amụrụ m n'ala Aba. Oke ọyị m nwoke m nwere n'Aba bụ onye Enugu, onye Nkano. Ịghọtago? N'ihi ya aga m akọwara gị na ndị Enugu emekọgo m ihe wit ndị emekọgo m ihe mụ na ndị Enugu emekọgo ihe and ana m aghọta ha na ha dị obi umeala. Gị na onye Enugu nọdị na-eme ihe ọbụla ekwere si otu a mere m ihe dị otu a, ọ ga-eme ya ka isi wee zie ya, ọ bụrụ ịgwa ya mee ihe dị otu ọ ga-mewe ihe ọzọ. Dịka ebe anyị nọ kịta n'ụwa enwego ndị Enugu mụ na ha nọcha ha na-azụ ahịa wee tinye ahịa ọba na be anyị dịka ha si wee gwa ụmụnne ha ga-eme dị ahịa ahụ otu a ka a na-esikwa were na-eme dị ahịa ahụ. N'ihi nke a ka m ji na-asị na nwa nwere nkwuwa okwu ikwu na ndị Enugu na-eme ka isi wee gwa ha sị ka ha mere gị. Ndewo, ị nyere anyị ihe ofu mkpụrụ ihe mana ama m na anyị ga-ejiri ozi nwaanyị gbarịzie emezie ya ụzọ atọ mana ị gbanere maka na ọ na-eme iti oyibo ichetakwa onwe gị kwugharịa ya, iti oyibo ichetakwa onwe gị kwugharịa ya. Igwe nke eziokwu ịgbanika mgbe ọzọ ị ga-anaghachite maka ama m na ị ga-anaghachite ị ga-ekwukarịa ihe m chọrọ ka ị na-emewo ị naruo onye ọbụla gị na-enabọ na-ekwu okwu i were sọsọ asụsụ Igbo wee na-eme gịnị na-agwa ya okwu maka o nwere ihe ndị oyibo soro ha sị na practice makes perfect. Nke bụ na-eme mgbe ọwụna tupu ị mara ihe na-eme ịsụwazie ọkwa ya o wee bụrụ ya. Nwanne anyị nwoke Francis darụrị nne nọnyere anyị. Ihe na-amasịkwanụ m ji were bata n'ebe a bụ na o nwere nwanna nwoke gị na-ekwu okwu mbụ, nwanna Henry nke nọ na mpaghara Amerịka dịka o si wee kwuo okwu na nwanna nwaanyị kwesị na aha ya bụ Chika onye ka mma na-azụ. Mụ na onwe m kwa alụkwala m nwaanyị ebe a, ejikwa m isi ụmụ abụọ. So unu na-ekwu sị na ọ na-ekụziri ụmụaka asụsụ be anyị enweghị ihe a ga-amụta. So ọ ya mere m ji tie uchu n'ihi na mụ amụgo enwere m ụmụ nwoke abụọ ebe a kịta. So n'ihi nke ahụ ọ bụ ihe mere o ji metụ m n'obi karịsịa sị ka m nọnyere unu sikwa na ọkwa na dịka oge na-aga ụkwụ ụzọ ọla ga-esi kwado ozi a ka ọ na-aga n'ihu mụ aga nọnyekwa gbakwa ọbara otu kwesịrị ka m si wee gbaa ọbara n'ihi na ọ ile anya n'oge anyị nọ n'ime ya asụsụ Igbo na-alazi ala. Onye ọbụla ajụrụ ajụjụ ọwa ọsụwara gị n'asụsụ oyibo. Ana m akwadokwa n'ozi agụma na ezi n'ihi na ozi na-ezi na ọ dịrị izi ọ amara Chineke nna bụ ihe na-edu gị wee na-eje ozi a. Mụ akwa na-ekwu ụzọ ọbụla a ga-esi wee na-akwado ozi a oge ahụ rukwa mụ na m ga-etinyekwa aka kwado ozi. Ndewo nwanne anyị nwoke
Francis daalụ nne Chukwu okike abịa ma ga-agba onye ọwụna ume ma gwa na onwe gị na-ege ege bụ ndị na-ede ihe ede ma ndị ọwụna na-ekwute okwu mgbamume maka na a sị na onye ọwụna nna ya dịere ohi na ọ na-eme gịnị na ọ na-eji ọkpa eme gịnị agbawa ụzọ ihe ọ meziri nwere m na-asị m gịnị m ga-werezi ọkpa ma gịnị gbawa anya ụzọ mana tupu m agawa ịgbawa anya ụzọ unu ga-eso m n'azụ otu isi kwuo ịgbawa omume sị na m ga-eso m daalụ nne Chukwu gọzie gị daalụ dewo Vicky Nation ọ dịgo mma ị na ihe na-ekwu na ọ dịgo mma ka ị mere adị m mma ngị nwakwanụ anyị dị nnọọ mma daalụ gaa n'ihu aha m bụ Victor Chinaka Azubike daalụ nke eji Vicky Nation wee mara ana m na-ekwenyere gị site na mba a na-akpọ Istanbul, Turkey. Ndewo kedu mpaghara ana Igbo isi wepụta? Okay. Abụ m onye Imo steeti. Abụ m onye Ọlụ. Ndewo nwanne m. Onye ọwụna nere anya foto isi wee na-amụrị mma nke ọma na ihe gbasara Igbo nyawo ihe kwuo nọrọ na ụbọchị nke tata na ọ na-amasị gị maka ewezughị enwe ndị kwesịrị na-eme Igbo ederi ụjọ abịa na aga m ajụ ya ajụ a m chọrọ ịjụ mana aga m ajụ n'oge onye nke ị na-ederi aga m anwa ike m beta ọrụ ma ka ede ya ede ana m ederi ya ederi nsogbu adịghị ihe mere ugbu a ebidobe m gụwara gị oyibo na-asụ ọ mgbe m ga-ajụzi gị ajụ ebido m gụwaziere gị nyawa ihe ebe ọwụ na isi n'Imo steeti ọ ga-amagbu onwe ya ị ga-agwa anyị ihe atọ na-amasị gị n'ebe ụmụnne anyị ndị si na Anambra. Ajụghị dị mma. Ndị Anambra isi ihe atọ. Ezigbo enyi m nwoke afọ ị na-eri m bụ onye Anambra steeti. Nke mbụ ezigbo mmadụ ka ọ. Kedu ihe mere o ji wee ezigbo mmadụ? Ihe o ji bụrụ ezigbo mmadụ mụ na ya emekọla ihe. Mụ na ya emekọla ihe ego. Anyị emekọla ihe ego. Lega jidere m and o jidesiri ya ike. Mgbe m chọkwara ya, mgbe m chọrọ ego ahụ, o nyekwara m otu ansisi ya dewere m ya. Nke abụọ, ndị Anambra na-agbasi mbọ ike. Abịa n'ahịa a na-azụ azụ n'ụwa niile, ana Igbo niile. Ndị Anambra bụ ofu ndị na-enye nsọpụrụ nke ukwuu. Nke atọ, ha na-agụ akwụkwọ ofuma. Ndewo. Ị zatara nya wa ajụjụ njụrụ mana o nwere ihe m ga-atụkwasị n'ime ọ ga-adịkwa ka ajụjụ. Okay. Kedu ofu ihe nwere ike ime ka achọghị m ịjụgo m enugo nwaanyị ma enube nwaanyị mana jụọ ajụjụ otu m si zaa ya otu m si jụọ gị ya. Kedu ofu ihe mara mma mere ị ga-eji gaa na Enugu steeti gaa nụọ nwaanyị? Ajụ ahụ nwere ka ọ dị. Asị m kwuo nsị ka ị jụọ m ọzọ. O nwere ihe mere m ji jụọ gị ya. Maka na alụgo nwaanyị. O nwere ihe mere m ji ama m achọghị m ịjụ gị ya. O nwere ihe mere m ji si ka njụọ ma enugbe. Ọ bụrụ na enube
Okay. Ọwụ na inubeghị. Kedu otu ihe gara ime ka isi ebe ahụ gaa n'ọnwa? N'Enugu. Ihe ga-eme nje ebe ahụ lụọ nwaanyị bụ ajụ a siri ike. O siri ike. Ngwanụ nsogbu adịghị, ọ bụrụ na ị gaghịzi ya nsogbu adịghị, a ga-amụpụta ga-esi ya, mana ọ ga-amagwa onwe maka na ihe anyị na-agba mbọ ime gịnị iwekọta ana Igbo ọnụ. Anyị chọrọ ka anyị na-ahụta ihe dị mma n'ime onwe anyị karịa na-ahụta sọsọ nke ọjọọ n'ime onwe anyị. Ọ ya bụ ihe mere njiwe na-ajụ ajụjụ a na-ajụ n'ụbọchị nke tata. Mana ọ bụrụ na ị gaghị aza ya n'ụbọchị nke tata, o nwere ike izu ọzọ ị ga-abịa ị nwee ike kwadote wereza ya wajụjụ. Arụrị nne nwanne anyị Viki Nation ịgbanere sọsọ and ka itinyere, mana ama m na mgbe ahụ itinyere ịghọtakwara onwe gị gbanwekwu ya. Daalụ nwanne m. Daalụ nne, daalụ. Ndewo. Nwanne mmadụ, ndewo ya mara gị mma nwanne m. Ya makwara gị o. Ya. Asọ onye asị jide nke o ji na nke o ji amaka, nke o ji dị mma. Daalụ. Nwanne m jide nke iji. Ọwụ ụtọ atawa izizi m na-anọnyere gị. Dịka ụnyaahụ anọnyere gị mana enweghị m ohere bata. Ihe unu na-ekwu ụnyaahụ o nwere ntụziaka alụ nkara iweta ụnyaahụ n'oge a ga-eme agba nke abụọ ya mgbe na-adịghị anya. Ya o nwere ike mgbe ahụ ị nwere ike inwe ohere tinyezie maka o nwere ihe nwanne nwoke nnukwu Choko na-ekwu ụnyaahụ. Ihe ga-eme ihe ọ na-ekwu banyere achọrọ m ka anyị nọrọ n'ihe kwuru bịa sọsọ taa. Mgbe anyị ga-eme agba nke abụọ ya ịgbana ya sonyere anyị ka anyị nwee ike were mee, maka mgbe ọbụla anyị nwere ihe anyị na-eme ebe a ga-achọkwa onye ọbụla nọrọ ebe ahụ ka anyị hapụ isi ebe ahụ gawa Bini ebe anyị na-aga Anambra. Ọ dị mma. Gaa n'ihu. Anọ m na mba egwuregwu a na-akpọ Brazil. Daalụ nwanne m. Ịdịkwa ka ị na-agba futbọọlụ? Mana ya agbalị m otu ike kwere, mana akwụsịgo m. Enwere ka o si wee dị. Nkwụsị ka agbọọ mbọ. Ebe isi na Igbo. Awụ m onye Mbitolu nọ n'Imo steeti. Ndewo nwanne m. Ndewo nwanne anyị Solomon. Soro m Tochukwu. O nwere ihe anyị ji n'abalị a. Aha ya wụ Igbo onye Igbo, maka anyị kwenyere na onye ọbụla bụ onye Igbo kwesịrị ime gịnị? Ịsụ Igbo. Ọ bụrụ sọsọ na o kwesịrị ịsụ Igbo, o kwesịrị ịsụ Igbo, hapụ itinye Bekee n'ime. O wee bụrụ ya ka anyị ji wee wepụta tata na ụbọchị ndị ọzọ anyị ga na-eme kwada. Wee sị na anyị ga-eme gịnị? Anyị ga-eme nyawo ihe ịma aka. M ga-aga n'ihu jụọ gị ajụjụ anyị nwere n'ụbọchị nke tata. Ebe ọ bụ na ịwụ nwanne anyị nwoke si n'Imo steeti, anyị ga-ahapụ Imo steeti gazie ka jụzie gị ajụjụ ebe ụmụnne anyị ndị ọzọ sikwa na steeti ndị ọzọ si wee bịa. Ọkwa ị na-ege ntị? Ọfụma anụmanụ gị ọfụma. Ihe ga-eme n'ụwa, biko ị nwere ike ịgwa anyị ihe atọ maka ụmụnne anyị ndị nọ na Delta steeti na-asụkwa Igbo, iji were mara ihe atọ na-amasị gbasara ụmụnne anyị ndị si Delta steeti? Ọ dị mma. Obere m mara ihe gbasara ha. Ma nwoke ha ma nwaanyị ha.
ha wụ ndị na-agba mbọ n'ụdị nke ha enwere ihe njisi n'ụdị nke ha n'eziokwu o nwere omume ha na-eme dị mma nji mara ha omume ahụ gịnị anaghị ezonarị onye ha wụ ma nwoke ha ma nwaanyị ha ha na-ekwu eziokwu ịgwa gị onye ha wụ mana mkparamagwa ma na omume ha na-egosi onye ha wụ o mere mme enwe mmasị pụrụ iche ebe ha nọ maka eziokwu onye ọbụla na-agwa gị eziokwu azụrụgo mkpụrụ obi gị ya ha na-ekwu eziokwu na-agba mbọ ịbịakwa na akwụkwọ ha na-agụkwa akwụkwọ gụọ ya n'ụdị kwesịrị ụzọ ihe atọ a ka m ji nwee mmasị pụrụ iche ebe ha nọ. Ndewo nwanne anyị nwoke Solom Tochukwu aha gị amaka ịzatọrọ ọfụma ihe ndị anyị na-enye anyị ga-enye gị ọzụkwa m isi ka anyị were enye ụmụnne anyị ndị nọ n'ụlọ anyị eme ya ụta maka ana m ege ntị n'ihe ị na-ekwu ijiri nnọọ nwayọọ nwayọọ maka ọ na-eme onye chọọ ịsụ Igbo hapụ itinye bekee ana m ahụ na onye ọbụla na-eme gị na-ejizi nwayọọ mgbe na-ekwu na mgbede a na-asị onye ọbụla nọ n'ebe ọbụla a na-enwe ọgbakọ n'ala Igbo kwesịrị ịgwa onye ọbụla na-eru na ya wụ ọgbakọ ka eme gịnị ka onye ọbụla mee gịnị sụọ Igbo mgbe onye ahụ sụọ bekee ọgwụ na o nwere ihe onye ahụ chọrọ ikwu nye hapụ ka onye ọzọ wee sụọ nke a ga-eme ka onye ọbụla hapụ ị na-ekwu ihe ọ masịrị ya mgbe ọbụla nọ na nzukọ ihe awa atụmatụ m tụpụtara maka ahụgwo m na mgbe ọbụla anyị na-asụ Igbo chọọ hapụ itinye bekee n'elu ọ na-eme anyị eme gịnị anyị jiri nwa ya anya na-atụ okwu eze wee na-ekwu daalụ nwanne anyị nwoke Solom Tochukwu akara ekwentị nọ na ihe efere mba ụwa anyị were eme gịnị wee zitere anyị akwụkwọ dee aha gị na ihe niile anyị ga-edeghichitere gị akwụkwọ daalụ nne nwanne anyị ka gbapụ ya ọsọ oge adịrọ daalụ nwanne anyị nwoke King ka ị mere adị mma maazị ndewo o nwanne m ka ị mere adị mma ya gazibọrọ gị daalụ gaa n'ihu afa m bụ onye kachukwu daalụ abụ m onye ụmụ obom ndewo nke nọ n'ide atọ north south ndewo nwanne m anọ m obodo nka na ụzụ a na-akpọ mba Germany ndewo nwanne m ndewo ihe ugbo n'okwu anyị ji n'abalị a ọsọsọ okwu n'ụbụ ọ gaziri ọfụma na-agba mbọ ka asụsụ Igbo ghara ịla ma bụrụ nne m kuku mgbe ọrụ na-azụ ịla kpamkpam maka ihe anyị na-asị n'ugbo kpamkpam anyị na-asị kpam ya rie ya ndewo m gaa n'ihu jụọ gị nyawa ajụjụ jụọnụ m anyị na-agba mbọ ka asụsụ anyị ghara nke anyị efura ngwa na nwanne m nwoke ebe ọ bụ na isi na Imo steeti ọ ga-amagbu onwe aga m ajụzi gị ka ị gwa anyị mkpụrụ ihe atọ na-amasị gị ebe ụmụnne anyị ndị bi na Igwe Ọcha ma ọ bụ Rivers steeti ihe atọ na-amasị gị n'omume ha maka ama na o nwere ndị na-asụ Igbo n'ime ha ihe atọ na-amasị m n'omume ha nke mbụ ha na-anabata ọbịa nke ukwuu nke abụọ ha nwere obi mmadụ nke atọ
nnukwu mmụọ anyị nọkwa ebe ahụ na igwu ọcha ka a na-akpọ ị nwere ike kpọọ ihe ọzọ. ịmarago ihe m na-ekwu aga m echeta ya. Enwere m ike kwuo na ọwụ ihe ọzọ jiri ihe ọzọ were ihe ọzọ were gaa n'ihu. Nke atọ alaikara m ya na awọ ebe a ka a na-akpọ obi Igbo maka obi Igbo nọ n'ugwu ọcha ebe a na-akpọ obi Igbo mana ọ gara ịmagbu onwe ya. Cheta ihe m gwara gị, ọ wụghị ihe nọ n'obodo ahụ mana ọ wụ ndị bi ebe ahụ. Mba na etinye m oke mmụọ na ịjụrụ m ihe m ji wee ihe ha na-eme ebe ahụ ihe ha na-eme na-amasị gị. Ibu ụzọ kwuo na ha wụ oke ihe ha na-eme ibu ụzọ sị na ha wụ ndị na-anabata ndị ọbịa. Ọkwa ikwu a na-anabata ndị ọbịa gazie n'ihu. Ọ fọziri m abụọ. A na-agakwa akwụkwọ a na-aga akwụkwọ, a na-agụlite akwụkwọ nke ukwuu, gụlitekwa ya n'akwụkwọ nke a na-akpọ mahadum. A na-agụ akwụkwọ nke ukwuu, ha na-ejikwa akọ na uche ha aka mgbe niile. A na-ejikwa akọ na uche ha aka mgbe niile wee na-arụ ọrụ. Ndewo nwanne m King. Ịgbanika ọ dịghị mfe na ị ga-asụcha Igbo sie sọsọ otu bekee, maka sọsọ otu bekee wee ihe batara mana ọ nwere ike amagba mgbe o ji wee bata. Onye na-ama mgbe o ji apụta ofe were efe wee bata elu otu o si fere ebe. Ịgba nke eziokwu, o nwekwa ndị ọzọ na-ege ntị nụrụ ya mana ha ga-eche na mgbe ahụ m ya mana edeturu m ya, anụrụ m ya, achọghị m na-ekwu m detuo. Mba ana m asụ Igbo nke ukwuu. Ị na-agbanị asụ Igbo ọfụma na ịbụ na ana m asụ Igbo nke ukwuu. Mgbe ị na-agbanị jisi ike na-abịa na-anọnyere anyị maka na ihe awụ nke anyị ọwụwụ nke izu. Mba nke ahụ nke anyị anyị kwadoro m ihe unu na-eme. Ọ dị m mma n'obi nke ukwuu maka na ndị be anyị zara aha sonye aha m efu nke anyị osi agaghị efukwa. Anyị na-aga na-akwụ ụgwọ na-akwụ ndị ọzọ ụgwọ na-amụ asụsụ ha ma na-agwakwa ndị be anyị ndị mma otu esi asụ abụ eche dị ugbu a aga-abụghị asịleti ha maka na anyị ga-akụzikwana ndị mmadụ otu esi asụ abụ eche dị n'oge na-adịghị anya. Ndewo nwanne anyị. Daalụ rinne. O wee bụrụ ụmụnne m, ekelere m onye ọbụla na ịnọnyere anyị na anyanwụ ihe anyị mere tata. Obi m wụ ka m mee m nwere nkeji 5 ma ọ bụ nkeji 5 mee ya ihe mana ị na-ahụgonu ka o si wee do. Tupu ị mara ihe na-eme na ụmụnne anyị ekpojuo wee sị ka eme gịnị ka emenyere nwa ugwu menyere nwa anọsi ike. Anyị na-ekene onye ọbụla nọnyere anyị n'ụbọchị nke tata wee na-asị ihe ọbụla ị na-eme bụ ihe dị mma. Chukwu okike abịa ma ga n'ihu na-eme gịnị na-edu gị. Ọpụpụ na mbata gị ga-awụ ihe ọma. Onwe bụ ihe ị na-ayọ n'aka Chukwu okike abịa ma anaghị abịa. Anyị na-anọkọta dịka ụmụnne wee na-agọrọ gị ọfọ na-asị na ọ ga-adịrịrị gị mma. Ọ ga-adịrịrị gị mma mana ihe ị ga-emekwewo ịhụkwa ebe a na-emebu mmadụ ma gịnị kwukwo okwu. Ihu ebe a na-emebu mmadụ mechie ọnụ ihe ọ pụtara wụ na iso eme gịnị wee mebu onye ahụ ekwupụ. Maka na enwe ihe nchetara nne m na-ekwuwe mgbe niile, ọ sị na ekwupụghị n'azụ okpurukpu ọba wee bụrụ ya kọwa na anyị na-eme anyị akwụọ aka ya ọtọ. Anyị na-echetakwara mmadụ niile na oge ndị Igbo ga-abịa na nwanne echi nke a kpọrọ Tọzdee. Oge ndị Igbo oge nnukwu oge mgbe anyị na-ewepụta atụmatụ dị iche iche mee gịnị tinyesie okwu ọnụ kpaa ya ma kpama ya akpama. Ọwụ na isonyebeghị anyị biko ihe ọ pụtara wụ na o nwere ihe ndị ị naghị enweta. Maka ọwụ na ị naghị enweta oge ndị Igbo, ị naghị esonye oge ndị Igbo ndị oyibo na-akpọ ya na o nwere ihe ị na-eme ise ya agaghị achọ ka o nwee ihe kọrọ ka ị na-enwetacha ihe niile. O wee bụrụ ya ọwụ na epiabeghị aka nke a na-akpọ efere mba ụwa nke a na-akpọ YouTube
jisi ike pịa aka maka na mgbe na-adịghị anya otu nsi hụ ihe si aga nwere ike ihe ụfọdụ anyị na-eme nwere ike nọ ebe ahụ. Ị gaghị achọ ka eme gịnị ka ikpere azụ, ọ ga-aka mma ka eme gịnị ka iburu ụzọ. Nke wee ezigbo ihe nọ n'ime ewu na n'ebe YouTube ọwụ a na-akpọ anaghị akwụ ụgwọ, onye ọbụla mana ọwụ ihe a na-eme gịnị a na-eme n'efu. Jisi ike na-anọnyere anyị anaghị asị unu gịnị kwụọ ụgwọ. Anyị na-ewepụta oge na-eme gịnị na-ewepụta ihe niile anyị kwesịrị iji wee mee gịnị na-ahụ na asụsụ Igbo na omenala Igbo na-aga n'ihu na ịdị mma. Nke wee eziokwu bụ na sọsọ ihe anyị chọrọ n'ebe unu nọ gịnị ya na-eme gịnị na-anọnyere anyị bata unu apịa aka na akwụkwọ nke ndị oyibo kpọrọ share, mee ka ọ gbasasịa. Ị ga-agwa nwanne gị, gwa ụmụnne gị, maka ihe eji mara ndị Igbo onye hụ ihe ọma mee gịnị ọ gwa nwanne ya. Mana ọ bụrụ na ịhụ ihe ọma ịgwata nwanne gị, ma na Igbo adịgboroja, so ịhụ ihe ọma ịkawa arụ mee gịnị gwa nwanne gị ka nwanne gị nwekwa ike soro gị wee hụ ya wụ ihe ọma. Anyị na-ekene onye ọbụla na-asị ọwụ na o nwere otu isi wee chọọ ị na-esonyere anyị n'oge ndị Igbo ma ọ bụ ihe ndị ọzọ anyị na-eme. Ekwentị anyị nwere bụ ihe ị ga-eji eme gị idetere anyị akwụkwọ, ideru aha gị n'isi, ebe isi wee na-akpọ na onye ebe ịwụ, iweta otu ihe ndị oyibo na-akpọ pikchọ. Anyị ga-eme gị na anyị ga-eziteziri gị ozi, anyị na-aga enwe ike hazie otu a ga-esi were kwa anya onye ukwu gwara. Mana ịbịa n'ekwentị bịa dewere anyị n'oyibo hello hi, nke wee eziokwu bụ na anyị nwere ike anyị ga-ezighachite gị ozi, mana o nwere ike mgbe anyị ga-ezighachite gị ozi nwere ike ite aka maka na anyị anaghị enwecha efe anyị na mmadụ na-akparịta nkata hi hello nka gaa na isiokwu ihe ahụ iji wee mee gị iji wee zitere anyị akwụkwọ sị achọrọ m ihe dị ụta, kedu usoro eji eme ihe dị ụta, anyị nwee ike zaghachi gị. Mana ịbịa sị kedu ka unu mere ihe, ọ dịkwa mma, mana ị nwere ike tinyecha ya na ihe ndị ahụ ị ga-ede, dekọta ihe niile ọnụ, anyị gụọ ya eme gịnị anyị nwee ike tighachiri gị nyawa ozi azụ. Anyị na-ekene ụnụ wee na-asị ka ụfọ ji fọ ka ụfọ a na-afọ. Mmadụ niile batara ebe a ka anyị na-asị daalụ. Ndị na-ede ihe ede anyị na-ekene ụnụ, ndị na-ege anyị ntị enweghị ike ịbatanwu anyị na-ekene ụnụ. Nwekwe ndị chọrọ ịbata ọwụrụ na o nwere otu ihe si wee do nke ndị oyibo na-akpọ netwọk ga-enyewe nsogbu. Anyị na-ekene ụnụ, na-ekene ụmụnne niile anyị na-ahụ ebe a na-ede ihe, nwanne anyị choko anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Onye ahụ nwanne anyị ihe gbasara Igbo na-adị mma. Anyị na-asị nke onye na-eji akụ eme gịnị nye akụ na onye ọbụla. Daalụnụ. Mbọsị nta anyị ga-eme gịnị anyị ga-achụ n'Owere ntị, aga m agbapụ ya ọsọ maka na oge m ọkụ anakwarapụ kamgbe. Mana dịka anyị wụ ndị Igbo ka anyị na-eme gịnị anyị na-eme ihe nwere ike ime wee na-akwado asụsụ na omenala Igbo. Ndewo na ụmụnne.